Dịkozidi una batakwala ka bụkwa n'Isibilo Television onye na-esonyere anyị ugbu a unu gasị ka gịnị ka mere ka ụwa amadi a eji amụrịta ma ọ bụ ugwu ọkụ unu nụpụrụ ya bụ Sisi Maria mụ anọkwa na studio na-agbarịta ya bụ egwu maka ya wee egwu na-eme gị na ọ na-eme ka obi m na-eme gị na-atọ ụtọ ya wuru ka o si dị etu akụkọ akpọrọ ọnụ tupu anyị aga obere ezumike dịka m si kwuo mbụ akụkọ gbasara Tiwa Savage ya wuru na iche ma Tiwa Savage ka nọ na ya bụ Mavin Records ebere ka okwu ya si wee dị ugbu a ka anyị gaa n'akụkọ ọzọ anyị ji wee bịa n'ụbọchị taa o nwere otu onye na-asị na ịka mma mma ịka m jọ njọ ịka m jọ njọ ịka mma mma ịka m ogologo ịka m mkpụmkpụ ịka m mkpụmkpụ ịka m ogologo ya wuru ka o si dị otu onye a na-akpọ onye na-emepụta ihe ejije dịka mkpọbiri akpọpụrụ m ahịa mbụ onye ka na-akpọ Uwezuoke ya wuru ka ya nwoke anyị na-eli ihu ya mgbe ọbụla ya o wee iteta ụra iteta ịma onwe mgbe na-eme nwata nwaanyị teta ụra n'ụtụtụ ile ya anya n'ihu ya ama ezigbo mma ma nwata nwoke teta ụra n'ụtụtụ ile ya anya n'ihu ya ama ezigbo mma deze mgbe Uwezuoke tetara ụra n'ụtụtụ shi ụtụtụ mazi otu ihe ya ga-adị ya mamadi ezila dị ịka m jọ njọ ịka mma mma ịka m mkpụmkpụ ịka m ogologo ịka m ogologo ịka m mkpụmkpụ ya bụrụ ka ndụ a si dị ihe ọbụla ị na-eme otu ọbụla Chineke si kee gị melite gị gbalịsi ike ịhụ na ime gịnị idosoro onwe gị ọfụma werekwa maka na asị na gịnị owe Chineke na-agọzi mmadụ esi na ibikpụfe ahịa bulie nwa ogbenye enyi ọwụkwa eme gị si na m sịrị na gị eme gịnị gasị nwa ogbenye gị ga ebe a na-ekpofe ahịa ga-anọ ya aka n'ahụ gị mara ihe a na-akọ ya wụ Uwezuoke dịka m sikwu asịla gị na onye ọbụla sisi na ọ jọrọ na kwụsị isi na ọ jọrọ njọ maka na gịnị na ọwụkwa na gịnị akpa nwoke wụkwana mma ya wuru ka o si dị dịka a na-ekwu okwu gbasara ihe ndị mmadụ na-emepụta n'obodo ị ga-ahụ gị na ndị enyi gị n'ọka gị na ndị enyi gị ọnọkọla enyi gị asị gị na-ewere ebe m mepere kọmpanị na-ewe ebe m mere nke ewe ebe m mere nke ewe ebe m arụọla m ọtụtụ ụlọ ama mme na aghọta ihe m na-ekwu ya na-aga ọfụma ọfụma unu na-aghọta onwe unu mana nke mmadụ ịpụtazi ibe isi na gịnị na ya na ụmụ nwaanyị ma ndị inyom ruru 5,000 n'olu ndị iti ehiela n'obodo a na-akpọ Lagos enwere achievement mmadụ si na o mere ya gịnị kedu achievement gị nwa merela gị wee bụ onye na-ekiri m mere MI Abaga ya MI ya onye African #1 rapper dịka esi eti ya n'afọ ole na ole gara aga ekwuola okwu ọ sị na nke a nwekwara ka ọ dị ime were ka ọ dị m ka mmadụ pụtasị na gịnị na ọ dị izi na ihe na mmụta ụmụ nwaanyị ruru 5,000 na Lagos mụ na ha enwere ihe mmekọrịta ya mee gịnị yes sure sir I throw a cap for you you don't try well ya wuru ka o si dị ama ma ọ ya nwa na-eme ihe ọwa ọnụ abụrụ ya bụ ka hapụisi ma ọnụ abụrụ abụ maka na ọwụ ihe ọwụ ezigbo ihe ewuru ha na nwoke tụmadị nwoke ị ga-agbalị isi ike ịhụ na ịhaziri ndụgo ọfụma ọfụma ya wuru ka o si ka anyị ga-ahụ na injiri Caterpillar nke Mr. Raw na zoro nwa ama ị na-esonye anyị ugbu a ka bụkwa n'Isibilo Television ka ị ka nọ gị na Maazị Ikechukwu ka nọ n'ụgbọ ya wuru ka o si wee dị ọwụ na iwere ahịa ị na-ere mi na-akọpụta egwu mi na-agba agba mi na ihe ọbụla ị na-eme ịchọrọ ịgbasa ozi ka ụwa mara ihe ị na-eme gị pụta ya n'Isibilo Television ka nyere gị aka gbasa ozi gaa na webụsaịtị anyị na www.isibilo.tv ma ọ gị nweta anyị na Facebook, Twitter nakwa Instagram na @isimbidotv ebe a nke ị ga-enweta ịchọrọ inweta anyị na YouTube gị gaa na youtube.com/isimbidotv ya wuru ka o si wee dị akụkọ ọzọ anyị wejiri ya n'ụbọchị taa ọkwa na ọwa akụkọ ịma ọtụtụ na-asị na ha pụọ mmemme esi bịa enyi m bịa ka anyị gaa ebe a na-eme oriri na nkwari ihe ọzọ ga-ajewe gị na ọ free ma ọ ya sị gị ma na ego kedu ego tiketi ọtụtụ ihe gbasara iji tiketi na-eme show n'obodo anyị Naijiria ọ bụ eziokwu na ọtụtụ ndị na-emepụta ihe ejije ma ndị na-eme shows kwesịrị iweghachite ego ha dịka ụfọdụ n'ime ha na-ana tiketi for table ụfọdụ na-asị one table 350,000 ụfọdụ na-asị na 5,000 ụfọdụ na-asị na 3,000 akụkọ ọzọ anyị nụtara na ya bụ izuụka gbasara ndị ama ama akụkọ gbasara Alibaba dịka show nke o mepụrụ n'izuụka gara aga ụfọdụ na-asị na gịnị mere ofu tebụl ga-esi ruo 1 million naira maka na ya nwụ na otu tebụl iji zụọ ya 1 million naira nke gị na ka ị nọrọ ọdụ kiri ya bụ ihe onyonyo ya wuru ka ụfọdụ ekwuola okwu gbasara na ya bụ ego dị too much AY ekwuola okwu maka gbasara otu onye na-eso ụzọ ndị a na-akpọ fans
pụtara na ọha nta akwụkwọ kwuo na ya bụ ego dị too much na ọ dị too much ya bụ okwu ya ekwuola okwutere okwu ọjọọ m na-achịta ịkpa aha n'ihe onyonyo maka na ọ dị mma ntị ịnụ ya ya ewu ekwuachiri okwu si ya na gịnị ya mechie ọnụ ya maka na gịnị na ọma mgbe ebidoro na ọma mgbe ahụ a na-ata ahụhụ ya uzoro ugbu a onye ahụ ga-eru uri ya eme gịnị ebido megide kwuo okwu ya wuru kosiwedi akụkọ ọzọ anyị ji wee bịa n'ụbọchị taa akwụkwọ akụkọ gbasara dịka m si kwuo na mbụ maka na eweziokwu na a na-asị na mmadụ anwụọla mana onye ahụ anwụchabeghị ọkwa akụkọ gbasara Daniel Eke dịka ụfọdụ aka na-enyochapụta ihe mere gịnị ihe gburu ya bụ nwa mmadụ maka na ya bụ ọnwụ na-ewute ọtụtụ ndị na-emepụta ihe ejije na Nollywood. Ebe ka anyị ga-aga gbara tunu egwu nke Tekno-Miles ka ọ kpọrọ Woman. Egwu a na-emetụkarị ịhụnanya onye nne ọbụla na-anụ ya bụ egwu na-eme gị na ọ na-emetụta ya maka na ọ bụ egwu na-akwado ụmụ nwaanyị ka anyị ga-ekiri na ihe bụ egwu Tekno ka ọ kpọrọ Woman. Anyị na-abịa na agala ebe ọbụla.